Obosala Iliato bụ nke nyefegoro n'aka ndị isi The King's Yard Estate site n'aka Chief Austin Okolo bụ nwa afọ Nkwele n'Ọka Anambra State. Yabana bụ nke dị na Nibo Ring Road Nkwele Ọka ma bụrụ nke ga-enwe ihe niile eji nwa mega estate ọgbara ọfụ gụnyere ọnọdụ nchekwa, ike si n'anyanwụ na-enye ọkụ, njikọ aka okporo ụzọ na imerime ihe ndị ọzọ. Onye ọla bụ Gabe Alokwe kọrọ akụkọ a n'uju. Everything about the system. The documents. N'oge ọ na-ahafenye ana ahụ n'aka ndị The King's Yard Estate, Chief Udo mere ka amata na ana ahụ bụ nke Presidential Layout nakwa Former 3-Arm Zone nwere agbata n'ime ya. Onye Chief Managing Director nke The King's Yard Estate, Reverend Dr. Favor Ofieli, kelere ọkaiwu Austin Okolo Udo maka ịhafenye ana ahụ n'aka ụlọọrụ ya ma kwekwezie nkwa na ụlọọrụ ya ga-arụpụta esteti ahụ ka ọ bụrụ ọkacha ibe na Anambra steeti. Onye obodo Ọkụzụ nke dị n'okpuru ọchịchị Oyi, Maazị Samuel Mbanugo, ọkammụta Nnama Umenweke bụ onye bụkwa ọkammụta na-akụzi maka iwu n'ụlọ akwụkwọ Nnamdi Azikiwe nke dị n'Ọka, ya nakwazi ọkaiwu Ikenna Udedibia, kpọrọ ndị ahụ na-arụ ọrụ na-ewulite ala ka ha bịa ma nyere aka iguzobe Ọka nakwazi steeti a n'ogogo dị enu. And overall, we are going to put to the structures that we see it. The estate is selling. If you go now, they are at the oil level land, and therefore they are